ihe ọjọọ akarịa ulushiri lola ka eshi emebeji ulushiri lola ka mma ụmụaji 10 years 13 years chọrọ ịba ọgaranya ndị ji nlọla ji ewụra ha enweghị ego nwunye ha ka ha chọrọ ha sịrị nwunye ha eji nwaanyị eji agwọ ọgwụ ego nji ihe anyị ji akpụ ya ọgwụ ego egburiwo mgbugburi ka acha enye la akpa egere mgbe ojiji aha asịla ọgwụ ego mgbe ahụ asịla eru ekpọchi ofe ụzọ ọnwa echikwa mma akpọchi ụzọ ha kịta awụji ọgwụ ego a na-eme na awụ echi nyere okeke ma ọchi iri moto ịbagokwa ndị ekehekwu ndị hukọp ges onwekwa ka hukọp nwa na-agbakwụji ọsọ mana ọgwụ nwa mma aga ọrụ n'ụtụtụ kpebekperu chukwu ihe mmemme ka ọ ghara irute famili ọbụla onye ọbụla kpe hafụ ka ele echi na nke chikala ahụla ikpere olisa mgbe anyị na-ekpekpere chukwu ọ kakwara anyị mma.